Ọ na-atọ shii. Ị na-anụgo new soundtrack Davido wepụtara anyị mgbede ụta, mgbede Sunday ụta, onye mmadụ fụta ọsọ arụsị ka ndị enu evu. Chineke nta. Anyị na-eme New Haven, as in New Haven bụ the only place ị ga-eje wee je kwụọ ndụ. Igbo Music Fest. What's up, people? Yeah, ọnụ ụzọ ka anyị nọ now, on our way to New Haven, Heartbreak Hotel to be precise. Nwanne, ka anyị jee n'ụgbọ ndị Igbo. Yes, it's all about Igbo Music Fest happening right now at Heartbreak Hotel. Yeah. Anyị makwa na ya agabekwa late o, n'agbanyeghị na elekere nke 3 ka o ji bụrụ, mana ị na-ekwe anyị fụ na time ada agafe agafe na mgbe o ji teta ụla bụ ụtụtụ ya, ịghọtago? So na ka anyị ji wee jeje. But ka njụgodi sef, na ọ na unu adọrọta awee na ndị Igbo na-apịa ajọ egwu dịka godo uchu ndị ka anyị na anyị na-etinye arụ na mfu ka o si adị eji ewere ogene kpọfee spirit mmadụ. Ah. Na-agwago ife na-eme n'obodo na Enugu amagbugo onwe ya na mma. Ihe Enugu na-asọ, ọ na-atọ shii. Ị na-anụgo new soundtrack Davido wepụtara anyị, ihe ọ na-atọ, it dey taste different. Enugu asọgbugo, Enugu na-asọ iche. Anyị banye New Haven na obodo ọkụ na-enwu n'elu. Onye na-amarọ maka New Haven n'Enugu ya mbịara abịa na na-enwere dịka got. Let's go there, ụmụnna na ụmụnne. Yeah. Ụzọ bus ebe a na-abịa na this man construct. Nke one? Nke ọ na this Ugbo Okonkwo na nke bụ power line. Na-achọ ụzọ onye ga-eso m n'azụ, a na-achọ ụzọ nke a dị anyị bus ala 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 anaghị ha nnọọ. Nna ya, ọkụ ya mere eji si n'ụ ga-eje mụgharịa ka esi aya moto. Ihe this guy dị na ha ga-eje mụgharịa ka esi aya moto na Twitter. So, onye na-ede akpọ Radio God dedere ya sef. Onye dị na ndị bus na ndị keke ga-eje mụgharịa ka esi aya moto. Anyị Ha na ha na anyị na-ekwesị, ha niile kwesịrị ịba ihe na-achọ ịdachi driving school. Nke a bụ eziokwu. Ọsọ ala na Ọ bụ onye gacha driving school, ọ bịa mee driving exam before ya driving permit, ọ nya permit before achụaziri ya license ọ ga-eji nyawa moto. Na ma mgbe nke a ji ya na-egwu ya asọ nga ada ekwu okwu like ịmụ ga amụ na like isokwe na ndị ji ekwuche kwuchete ebe ahụ oge. Ebigiri m n'Enugu ala, bicha n'Enugu anọ. Eh. Amaghị ebe New Haven dị until we finish secondary school. Jesus. Guy, guy, oge anyị fụ Na nna bịa New Haven na nna agbafe agba. Dịka oge ahụ nke aja ya na-ewu, guy. Jesus. Ana m Ma topic aga m o. aga m secondary school na GRA ebe a nka ibi, so Onweghị ihe na-ebute m side ahụ. Onye na-efute gị New Haven. Nna na nna ana gwara nna. So ihe a na-eme mgbe ahụ ọ na-abụ Agbagaliki. mgbe ahụ ọ na-abụ like mgbede ụta, mgbede Sunday ụta, onye mmadụ fụta ọsọ arụsị ka ndị New Haven. Ọbọdị nwa. Chineke nta. Ee, maka na emere n'ogodo onye nke a na-asa ka ọ na steering. Ọbọdị nwa. Emere Enugu mgbe ọhụrụ dịka ọsọ New Haven bụ ebe. Even anọ m the first time m bịa New Haven, I think I was in second year na school that time. Nshi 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 ihe anọ nshi Owerri gbadata Enugu mgbe ahụ. One of my guy bi na mgbago ebe enyi. So ọ bụ na ọya nwaanyị that time bịalụ did aptitude test, so na my house ka ọ nọ na school. Wee mechazi, so mgbe the guy, mgbe m gbadataziri Enugu, the guy sị m na m bịa ka anyị hang out. So that was it. That was the first time m tiri isi na New Haven ebe ahụ. Ya na ọ bụ oge a na-eme New Haven, New as in New Ah, I Haven know, bụ I know now. bụ the only place ị ga-eje wee je kwụọ ndụ I know. n'Enugu dị anyị. I have classmates mgbe ahụ, onye ọbụla New Haven, New Haven, New Haven, New Haven. Ụmụ nwaanyị, ị chọọ ịga chụ nwaanyị, gaa New Haven. Anyị o zoro ezo? Eh, Ebe a ka ndị mmadụ bi na ihe na-ebu New Haven na ti ịpịa ije gbaa bọọlụ egwu mgbede ebe New Haven Primary School. Drink hotel. Oh my God, I know the ebe sef. My nigga Chris. I got my boy space name myself. Obodo a bụ obodo ọkụ na-ewu, ihe na-aga n'ọnụ n'obodo ahụ. Ọkwa space dị na mgbada, space dị na mgbada. People are done with that all off. Okay. Ọga ndị ọga. My boss. Eke ekele Good to ebe. see. Welcome, sir.